Nwanne m, kedu? Ana m anabata unu niile na oge ịma ebe m na-akọwatara unu ihe ndị unu kwesịrị ịma maka ala Igbo nakwa ndị Igbo. Tupu anyị aga n'iru, achọrọ m ịgwa unu na ịma na-egosi na mbọsị Satọde ọbụla n'elekere nke 2 n'akara ngwa mgbasa ozi niile nke eji wee mara Voice of the East, ya bụ na YouTube, Twitter nakwa Instagram. Sonyere m mbọsị a ka ị nwee ike mmụta ihe ndị ahụ na-amaghị maka ala Igbo. Amara m na ụfọdụ n'ime unu amaghị na ụfọdụ nri nakwa mkpụrụ osisi ndị Igbo nwere nsọ nakwa uru ha bara n'ala Igbo. Taa aga m agwa unu ihe ji pụtara nakwa nsọ ji n'ala Igbo. Mana tupu anyị aga n'iru, gịnị kpatara ndị Igbo ji akwanyere ji oke ugwu n'ala Igbo? Na mgbe gboo, ji bụ alụsị makwanụ chi a na-akpọ adụ. Ihe ji pụtara n'ala Igbo bụ ọganiru nakwa ikike nwoke. Ị na-anya ịhụ na ọ bụ naanị ji bụ nri ndị Igbo na-eme emume ya, nke a na-akpọ iri ji ndị Igbo makwanụ ndị na-akpọ ya ife ji ọkụ. Ihe ji na-egosi n'ala Igbo bụ nna ji a na-akpọ adụ ji, onye liri onwe ya dịka ji n'oge gara aga. Ndị a mụrụ n'oge gara aga mgbe a na-akọ ji na-azagasị aha dịka njọkụ nakwa ife ji. Eji ji amata ka akpọ onye ha. Ọ bụrụ onye nwere ọba ji buru ibu, a na-ele onye ahụ anya dịka onye nwere nnukwute ego n'ụwa kịta. Ndị Igbo na-akwanyere ji ugwu, nke pụtara na n'ala Igbo anaghị azọ ji ọkpa n'ihi na ha hụrụ ya dịka chi. Ụfọdụ ndị Igbo na-efe ji efe. Ihe niile a bụ ihe kpatara eji wee na-eme emume ji emesia ike n'ala Igbo. O doro m anya na m akọwarala unu uru ji bara nakwa nsọ ji n'ala Igbo. Ọ ga-adị oge ọzọ. Nọdụ ọfụma.